The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyim bare. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, oname kasi. Ebube dike, ibe dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya ne kumaki aputago. Anga na bwebo na tani. Onwarunga basi, ona mekasi. Onwarunga basi, ona mpiakasi. Ebube dike, iwe dike kwe. Wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyim bare. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyim bare. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwe dagarigo. Eshiri juba, nani shiba. Obandoga, ikene bube dike. We know they carry last year. I said you want to be like me. One manaria, I can do dike. More music on trendybeats.com. Ladies and gentlemen, also balance up, please. The president and founder of AGC Group, Ifa Loma, one of them, Africa. Rabbi Chidoruma, I salute you. Ifa Loma, you are very welcome. Please, Abibe. Ogumere Sekere Kingdom. Opportunity for one of our Kingdom. You are highly welcome, sir. High Chief Etel of the Mebu. Akwemwebe Ọ̀ṣayọ̀ Ọ̀ṣun. Chiugochi Marusi na Ruku. Ọgbake na-agba n'udu mmiri na ọkọchị. Gina, ọlụmi Gina. Jidesie fonu gị ke wallet gị. Yikina, yikina, mma yikina na ahụ. Ofu mmadụ
Victor Ahmadi Kanazia. Ibudoke Titi Chief Martin Akadiobi. Olóòwì sọ̀rọ̀. Olóòwì sọ̀rọ̀. Doctor,
Well,
Baby,
serious? We're not reasonable. We break an album. We break an album. We feel something
Material. To stop you by force. You can never bring them back. Because I want to get my mind. Material. Oh no. You go now, Bob. All the players should go down. All the players. If you're not playing this, go down to the stage. Please, if you are finished, go down from the stage, please. The Gucci one. Hello, Gucci. Achieve Mr. Lisa.
The ambassador. Ozzy telling Nebo, this one is for you. If you're not spending money, leave this.
Special number. Kendi ne kerezita. Kana ne
Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu. Yes, anyị nọ n'ụmụ awụrụ taa. Today is 30th of September 2025, the last day of September. Super High Chief Azubike Austin Ekwozo mana ya zo n'ụmụ awụrụ ide n'ụmụ awụrụ ide Guruba na n'ụbọchị tata ka anyị na-celebrate ọzọ ochi the highest ọzọ eji ama atụ n'ebe teghete ọzọ eji ama atụ n'ebe teghete the highest ọzọ ochigo nke izi chie nwanyị nwara anyị chie ide bụrụ ide Guruba nwee so many platform zọọ House of Reps na-enyere ndị mmadụ aka na-arụ ụlọ ụka na-arụ ụlọ ọgwụ na-arụ obodo na-ego ndị mmadụ moto na-eji ala atụ na-eji ọrụ ezinụlọ ebe ọ bụla ọ nọ wee ruo na nke a wee chie ọsọ eji ama atụ na-ebe teghete ụmụ ọhụrụ. Anyị ga-echi Chineke n'ụbọchị taa nya bụ 29 ka ndị isi obodo ndị isi ọzọ kwuru tata bụ tata jee n'ụlọ ụka resacha ọsọ ya ka o wee bụrụ ọzọ echi n'ụlọ ụka maka na onye ọzọ na-eje ụka ka ọ bụ dịka onye na-eme ka nsi eme echi m ọzọ nke m na 2019 ruo na 28 jee ụka jee sacha ọzọ jee Thanksgiving wee gote wee mee bishọp nke Nnewi Diocese bịa Cardinal nke Ekwulọbịa Diocese bịa ọ bụrụ obere ife ize pụọ foto wee mesịa ihe niile eme n'ụlọ ụka ndị parish wee kpụ ihe ofu ebirikara aka ihe ji 12 wee na-aya aka wee si na chapel dị na St. Joseph na ọ ga-arụ ya wee kpọọ ndị friends ya ebido mere donation wee megide wee mete 20-something million ndị 2.5 ndị 1.5 ndị 1 million ndị 500,000 ide na-emesi anyị wee si ebe ahụ ebe a wee dị ka ebe prezidenti na-agba ọfara ebe a na-eme presidential celebration ihe niile Lagos ji biri n'ala Igbo ihe n'ala Igbo ji biri na Lagos n'ebe a more than 15 clubs n'ebe a na-agụta ọnụ mụwọdụ ndị fitness club Diamond so many ya ha juru eju ndị nọkwa Anambra steeti ndị ụmụ awụrụ ji biri Elite Club ndị President General Association Ọhaneze ndị Igbo Vice President so many people ndị Igwe juru eju more than something ndị Igwe nọ ebe a ndị mmadụ ka ndị ọga ejisi Apams Group Pillars ike nke ụmụ ọhụrụ obere nwa ọ na ya a na-eri akụ a na-eribe agwụ so many people bịara ebe a mmadụ karịrị akarị aja akịta ọnụ to mention but a few gịnị na-emegara ọfụma anyị na-ewetasi ọnọdụ a n'isi njedebe ụbọchị taa esi na anyị ga-anakwa echi na anyị ga-abịakwa maka na ada akwụ ọgụ eribe agwọ mgbe nne gara aga Chineke gozie ido eme ka isi ọgụgụ ebe ebe ọ ga-emekwu ya ọzọ anyị abịakwa a sị m ka mgbe ọbụla ị na-eme mmemme ịkpa anyị ka anyị hazie aka mbụ Messi Apostle onye na-eje ebe ọ